ị ga lụta nwaanyị onye digideme n'ụlọ nwunye gị ka ọ bụ, you can send her packing ịshọrara nshi. Ịla be di gị, la be nna gị, were anya gụọ na mmadụ agwụla na obodo abala Igbo ga-ekpochapụ. Ọ ya ka ndị Hausa ndị Fulani ji wee nọ n'ọhịa na-eche ka izuzu gị ihe anyị na-ezuzu na anyị na-alụ otu nwaanyị. Poligami ga-ala. Ndị chọọchị enyeghara ndị Igbo aka, ndị chọọchị na-achị destroy ala Igbo, ndị chọọchị na-achị wipe ala Igbo out due to ihe ha na-akụzi. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke si n'aka nwanne anyị nwaanyị bụ Lọlọ Nneka Chimezie, bụ onye isi ndị otu jikọtere ụmụ nwaanyị ndị Igbo bụ otu ama dịka Igbo Women Assembly. Ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a bụkwa otu n'ime ozi ahụ nke ya bụ nwanne anyị nwaanyị na-ezipụtawa kwamgbe anyị na-ewetabụkwanụ ihe onyonyo ya ebe a mgbe ọbụla, bụ ozi gbasara ọkwa nke ọ na-ama mgbe ọbụla na ihe ịdọ aka na ntị nke ọ na-enyewe na ihe gbasara ala Igbo, ihe na-eme n'ala Igbo nakwanụ ebe Igbo chere iru ugbu a. Ya bụ ozi nke o ji ugbu a bụ nke na-arụtụkwa aka na otu ozi o ziburula na mgbe gara aga anyị wetabukwara ebe a, bụ nke ọ na-akọwa na mmadụ na-agwụ agwụ n'ala Igbo, ma omenala Igbo ma asụsụ Igbo na-alazi ala. Ya bụ Lọlọ Nneka Chimezie wee na-arụtụkwa aka n'otu ebe ahụ ọ na-agwa ndị niile bụ ndị lụ nwaanyị ndị kpọọ ezinụlọ ha nọrọ mba ofesi. O wee sị ha na anyị gwa nwaanyị nke bụ eziokwu na o doro ma ewu ma ọkụkọ anya na imirikiti n'ime unu bụ ndị kpọọ nwunye unu na ụmụaka unu nọrọ ala bekee, ma na unu agaghị echighetazi azụ bịa biri n'ala Igbo, ma ụmụaka unu agaghịkwanụ abata bịa biri n'ala Igbo ọzọ. O wee sị ha kedu ihe ji unu ịchọta nwaanyị ọzọ na be anyị wee lụọ, nke bụ na ụmụaka unu ahụ bụkwa ndị nọ ala bekee n'ụbọchị ọbụla ha sị na ha chọrọ ịla na Naịjirịa ka ha nwee ụmụnne bụ ndị ha na ha ga na-akpa nkata, ndị ga na-enyere ha aka na ụzọ dị iche iche na ndị ga na-adọlatakwanụ ha ka ha ịlata ụlọ na-agụ ha agụ. Ọ gakwara n'iru wee kwuo sị na ya bụ mkpu nke ya na-eti na ya aghọtala na ndị ụka so na ndị na-aghanye aja na ya bụ garị, maka na ihe dịka ụka Katọlik na ya elele ya anya wee mata na nkụzi nke ndị ụkọchukwu dị iche iche na-ekuzi na ụlọ ụka bụ ihe mere ọtụtụ ndị mmadụ na be anyị ji wee were ụdị anya ha ji ahụta ịlụ nwaanyị abụọ maọbụ ịlụ nwaanyị karịa ugbu a ahụta ya. Ya bụ nwanne anyị nwaanyị kwuru ọtụtụ okwu ebe a bụ nke na-agaghị akacha m mma n'ọnụ. Ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ Lọlọ Nneka Chimezie dịka o ziri ya bụ ozi dị aka na ntị wee nye ndị Igbo. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Igbo bụ Igbo, Lọlọ Nneka Chimezie na-ekwu, anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Enwere oge m kwuru maka poligami ya na-akwụ, mana response m nwetakwa na that polygamy eche m ga-enwe attack from women. Funny enough, ụmụ nwaanyị shakwara that opinion, no, at least ha recognize mkpu m na-eti na ekwe m na-akụ na ọkachasị na population ọnụbara mmadụ adịghị n'obodo ha nwa na onwe ha mana ihe a na-eche n'uwe otu a ga-esi eme, ihe a na-echewe otu a ga-esi n'eme ya, maka ọtụtụ n'ime ha na-ekwu na ịlụ ndị ụmụ abụọ ga-ebute nsogbu. So m sị ka m welitekwu olu na ya, nyekwu advice otu enwere ike isi mee ya. Ndị m ga-alaiki ka ị ga-echa ihe a, biko tụsaa ya, ịtụsaa ya gị tinye your opinion. Achọrọ m ka ndị mmadụ ka anyị engage na this discussion, maka ihe awụ nkata dị mma ka akpa ya akpa, ka a mara ihe a ga-eme, because a sị na akpa amara dị n'ute kwa ka esi ekwu amara akpa dị n'ute, maka na ofu ihe mma dị mkpa wụ na anyị agaghị ekwe ka Igbo obodo dị ka Igbo kpochapụ, maka na anyị na-azọdo nwoke and anyị ama nsịkwa na anyị ama mpụ na mba na-achọta
maka ọkwa anyị pụ na mba ndị Britain wo ha na-apụ mana ka m jụọ kedu ka ndị Britain na-eji na-akparị ihe ha na-akparị ụmụ ha ada atọ na mba kedu ka ndị China na-esi na-akparị ụmụ ha ada atọ na mba ndị Igbo anyị ọkachasị ụmụ nwaanyị anyị unu na-enerukwa anya obodo ndị ọzọ unu nwezikwa mmasị maka ọdịmma Igbo maka agbụrụ Igbo maka ịnwụọ ugbu a na ụmụ gị tọ na obodo oyibo amadịghị iche kedu oke ikete kedu uru ọgwụ na ịpụtara n'ụwa maka na ebe ahụ unu bi unu ama nwa oke ebe inwe oke wee be gị and achọrọ m ka ụmụ nwaanyị ghọta na oge ụfọdụ unu gaa Amerịka ọdụ unu ka Amerịka ahụ wụzi ebe ọkpa ọwasị anyị nwa nọ na Naịjirịa aka ụnụ mma biko ọsọ ọkpa na anyị na-ana na ka m ji nọdụ na my compound dị happy na-akwado na-ahazi onwe m Chineke kiri anyị n'ụwa na ọ sị na the people go and replenish the earth ihe o kwuru ke anyị and Chukwu na-eke ngwuru onye ebe o kere o were ndị tinye na ngwuru a ihe o nyere ya ala Igbo ka anyị replenishie ya dozie ya ihe ekwu onye anyị ala Igbo mana anyị nwa bụ ụmụ nwaanyị na-echizi ama ihe anyị na-aghọtaghị ọpụpụ anyị na-apụwu a blessing ọ ngozi ka ọ mana ngozi ahụ na-achọzi iwu kọs ọ na-achọzi iwu iyi ọ bụrụ na anyị emepe ha anya anyị ghọta ụwa ọfụma na enwe ihe dị n'ụwa were hụ na ọwụ blessing nke mbụ di gị lụọ nwaanyị debe n'ụlọ gịnị ka a na-azọdụ nwoke a nwoke ụnụ na-azọ ụnụ ka na-achị akwa ya with various women onye ọbụla sị na ya bịa ṅụrụ iyi na di ya adachị nwaanyị enwerekwe ndị na-adachị nwaanyị mana ha dị nwa ole na ole ịlụta onye nke a na-adachị nwaanyị kene Chukwu ụnụ hụrụ pastọ gịnị nwanụ ya na Doris na-alụ ugbu a na-ede aha pastọ ahụ ọkwa pastọ amasị pastọ na ọkwa ya kwesịrị lead by example mana ihe na ya na mpara ekwe ha na ahụ ụmụ nwoke na ahụ ụmụ nwaanyị awụdo otu so enwere ndị ahụ ha na-adị libido ha dị high otu nwaanyị ndị eziri ha even enwe ụmụ nwaanyị na-agbala enwere ụmụ nwaanyị mma today libido dị ha dị high asị dị hapụ outside ma egbu ha nga ọ na-edine ha so ihe m na-ekwu owo like na nna m lụrụ ndị ụmụ abụọ mama anwụọna mpa m anwụọna nwunye nna m anwụọna anyị nọ ezie ka ụmụnne mgbe mpa m lụrụ mma m dị ụtọ ihe poligami anụnwa adịbedị high anyị nọ ka ezinụlọ anyị hụrụ onwe anyị n'anya nwunye nna m na nne m nọ mana ka a bịaziri dị propaganda ihe gbasara poligami adịghị ọ dụzie ka ọwa arụ ndị Katọlik ndị chọọchị enyeghara ndị Igbo aka ndị chọọchị na-achị destroy ala Igbo ndị chọọchị na-achị wipe ala Igbo out dị ụtọ ihe ha na-akụzi ị gaa na Yoruba land ndị Katọlik chi ndị ụmụ atọ na-anata oriri na-eme ihe ọbụla a na-eme na chọọchị ị gaa n'ugwu Hausa ndị Katọlik lụrụ ndị ụmụ ole na ole na-eme ihe ile a na-eme na chọọchị ọ n'ala Igbo ka a bịa machie ya so ihe awụ mezọs chọọchị na iwu dị iche iche chọọchị magashịrị mere ụmụ nwoke ji gbala ngwanụ nwa na-akọla onye ka gị gaa n'obodo ọbụla sị ka ịpụta bịa zie nwata ka oji hụ nwata otu na abụọ mana ihe awụ na ngwuru kwesịrị ịhụ ụmụazị 200 300 ị ga-ahụ mmadụ elewe n'ihi isi chọọchị anyị na-aga ebe anyị na-enupụ Chineke sị anyị go ye into the world replenish and multiply agbụrụ ụmụ nwaanyị ana m eti mkpu na-agwụ na agbụrụ Igbo na-achọ ikpochapụ ọnwụ na ya ahazighị be anyị ka m binye unu uche achọrọ m ịlụta nwaanyị mụ na di m ka na-esiga ya ị ga lụta nwaanyị kponye digideme n'ụlọ nwunye gị ka ọ bụ you can send her packing ịshọrara nshi and again ihe a na-eme ma ụna na-azọ property onye ihe aka unu na-eje ma ụmụ na na-agbazi mbọ ụmụaka bịaja ha nọ na-eche property nna ha fọmi onye ihe akwara m ụmụ m onye ọbụla ga-akụrụ nke ya unu a ga-ele anya n'ihe nna unu kpatara nna unu lụọ nwaanyị taa mụtakwa ụmụ ọzọ ihe ọbụla ọnwa atike ya among Joseph onye nke okete na ile anya hụ na nke ga-eketa ga-ezi go and hustle sọsọ ihe anyị ketere n'aka nna dị m wu ebe anyị bịala obi ifu na ebe anyị bịala obi sef anyị zụtakwara ala mee ya hụta onwe dị no datin anyị eketere pin anyị eketere rezọ anyị eketere anything if na anyị chịkwa dị ma na-echikwa so ele otu ị ga-esi na-akpa ego ụfọdụ ndị ha atọ ka ụmụ ha taa ahụ ya ka politicians ji eme akpụrụ ụmụ akpụgo obodo oyibo na-ebu ego a ga-eji
develop obodo were na-azụ nwa ụmụazị eke a ga-eji azụ mmadụ 100 ewere na-azụ otu nwa ya wụ na ihe ga ndị mmadụ na-asa na-azụ nwa azụ m like that. mgbe ụmụ m nọ na praịmarị skuul nwaanyị nwe skuul nọkọtasị ya na-ebuli ọsọ 100,000 150 si na nwa agaghị akwụkarị nwa praịmarị skuul 50,000 ihe ọtọ nkụziwe ọ bụdo ebe isi dị na 1 2 3 aha ya gịnị ka a na-akụziri enwere ihe ọdọ obodo some social study enwere ihe ọdọ a na-akụziri ha na obodo fraction ka a na-akụziri ha ọ karịghị na ha gụọ novel gụọ English ọ karịghị na because ịbịakọla anya na ụmụaka ga na private public school pụtakwa ofu gacha university ọtọ ha ga private university pụtakwa ha bụrụ fine na-eche otu ọrụ ihe na-agafuchi ego na-epu ụtọ nwa under pressure na na-azụ ụmụ. So biko na ụmụ nwaanyị ihe m na-agwazi ụnụ ana m ajụ ụnụ ugbu a na ele ihe a ga-eme ka eweta population n'ala Igbo ịla be di gị ịla be nna gị were anya gụọ na mmadụ agwụla na obodo ala Igbo ga-ekpochapụ ọ ya ka ndị Hausa ndị Fulani ji wee nọ n'ọhịa na-eche ka anyị zuzu gị ihe anyị na-ezuzu na anyị na-alụ otu nwaanyị poligami ga-ala gịla di nọrọ na Amerịka lọta nwaanyị deme n'ụlọ mụta nwa ndị ha na ụmụ gị ga-awụ nwanne because ụmụaka ha nọ na Amerịka echekọghị lọta ka esi ihe na-azụ ụlọfọ ụmụ ịmụ na Amerịka ị mara dị na no coming back eleghị ịchọka ngwu dị gị mechie amadị gị ogechi and again gị na di gị nwụọ ụmụaka ahụ efuole mana ọ bụrụ na ha nwere relative ị na-eme n'uso obodo oyibo lọta ha hụ ndị nke nọ na-emekọ ihe nwanne ha ga-ahụ ndị ga-enye ha aka in investing sometis ihe mmadụ na-abụrụ onwe ya uru ụlọ ahụ ịrụrụ ka agaghị abara nwa uru karịa ịdị na gị pụọ and ị ga-enye mmadụ to also believing in that house. Moto gị agaghị emere gị ihe mmadụ ga-emere gị esi ịrịa wa ọrịa mebi na ha yanwụzi moto ka ị ga-ama na ị nidiri mmadụ enye anyị moto esi kawa nkarịa wa ọrịa ị na-agazi na kichin ka ị ma na ọ mmadụ ga-esi n'inye gị. So ụnụ adọkọwala nwoke release na ụmụ nwoke ka amụtasị ụmụ ji n'obodo na ọkwa population na drive development. Ndị Igbo anyị na-ata ma asụsụ anyị omenala anyị ma ụbara mmadụ ụmụ nwaanyị wezie na ire ụnụ ga-ezo ụlọ ọnụ chepụta echiche ihe a ga-eme. Achọrọ m ka ụmụ nwaanyị ka kọment ya on my session ka m mara ebumnuche unu on my unu kọment ya on this ka m mara ebumnuche unu ka anyị mara ara anyị ga-atọ iji hụ na anyị chekwa ala Igbo na ala Igbo ekpochapụ ndewo. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ya bụ nwanne anyị nwaanyị Lọlọ Chimezie ana m asị gị daalụ ọlụ ekwu maka na ịdịbụ mbụ ekwu ma ọ bụghịkwanụ sọsọ ikwu n'ọnụ abịakwanụ na nke ekwesịrị ịga ije na ya ị na-ewepụta onwe gị wee gaa ije ụkwụ dị na ya ma tinyekwana onwe gị n'ihe ize ndụ dị iche iche ebe ị na-achụ maka ọdịmma ndị Igbo. Ana m asị gị daalụ ọlụ. Ma ya bụ ozi nke ozi pụtara dịka o si bụkwa na adị. Ya bụ ozi butere nkwumuche onye dị iche iche dịka m hụrụ ya na iru akwụkwọ efere mba ụwa ya ka anyị gụpụtara unu ụfọdụ ihe ndị mmadụ denyere na ngalaba okwu gbasara ya bụ ihe onyonyo. Mmadụ dịka Vincent Izuagba ọ sị well spoken. Even I personally don't believe polygamy is for everyone. I believe it should not be demonized or frowned upon as it is today. Onye ọzọ bụ Henry Chijioke wee sị mommy you are really icon as far as Igbo is concerned, carry go. Onye ọzọ sị mbụ Agụpụsị Jude wee sị I align with you madam, especially our people who live abroad. Onye ọzọ bụkwanụ Fidelia Nwamma wee sị madam, remember we have land scarcity in Igbo land. Polygamy is good if you have enough land to share. Onye ọzọ awee bịa zachie ya ihe a o dere wee sị well said. With real wisdom, I think the major problem today is that so many families have elders that behave like children. They don't know their rights from their left. They can't even think of organizing the young ones to learn respect that could give them the ability to make suggestions to the younger ones. Omenife Pat wee sị nwaanyị Chukwu nyere ọgụgụ isi ife ị na-ekwu kwụ ọtọ ka sịga. Onye ọzọ bụ Bro Chima Jonah sị one of the major problem
we have in ala Igbo bụ chọọchị. Ihe chọọchị mebiri n'ala Igbo karịrị akarị. Yes, I'm a Christian, but I must say the truth. Onye ọzọkwanụ, CJ Nelson say Christianity is one of the problems Igbos are facing, and we are too good in adapting Western culture. If not, there is nothing wrong with polygamy. The same people who is against polygamy is promoting lesbianism and homo. So tell me, between polygamy and lesbian, which one is evil? Ọ dị mma, ọtụtụ ndị mmadụ denyekwara kọmentị na-agbada agbada. Uchenna Ekwem si church is evil. That happened to us as ndị Igbo. They are wicked. Ọtụtụ kọmentị dịka otu a. Ma ihe m chọpụtara bụ na imirikiti n'ime ndị dere ihe a niile bụ ụmụ nwoke. Naanị ụmụ nwaanyị ole na ole ka m hụrụ kọmentị ha ebe ahụ. Mgbe na-ajụ kedu ihe kpatara na imirikiti oge na ụmụ nwaanyị anyị anaghị edekarị kọmentị n'ụdị isiokwu dị otu a. Ma gị bụ onye na-ekiri ihe onyonyo a, denyere ebumnuche gị, etusu ahụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ onyonyo ya, pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya maara gị mma, onye nke m. Udo dịrị unu.